ga-abasị onye ọbụla ibiri o ibiri mebiri o ibiri ka mmiri ibiri mebiri eze n'ụwa tụwa ga-abasị anyị ibiri mebiri ibiri ka mmiri ibiri ka mmiri onye ọzọ n'ụwa ọzọ ụwa ga-abasị onye ọbụla ibiri mebiri o ibiri ka mmiri ibiri mebiri nye na-azụ ụwa ọzọ ga-eme iso naanị ya ibiri mebiri ibiri ka mmiri ibiri ka mmiri onye ọzọ n'ụwa ọzọ ụwa ga-abasị onye ọbụla ibiri mebiri o ọgwọ mmadụ nwa ogodo egwu na-ata ukwu na ama ogodo adịrọ mma ịgba ọtọ mancha onye biri ibe nye biri nwata ga-eso n'iru nne ya ọfọ ndị okenye ga-ebi ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebi ụmụaka ji nwe nchekwube n'ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-eje nje na-bata olimarikogwe na-ekene onye ọbụla ọrabeleje nnụha ụmụ Naịjirịa ndị na-achị Naịjirịa ise n'ike anyị kwụrụ n'azụ ndị na-achị Naịjirịa ise n'ike anyị kwụrụ n'azụ Chukwu enyeka anyị ya n'ime alụ sayensị na teknọlọji abatago obodo anyị Olise enyeka anyị ya n'ime alụ sayensị na teknọlọji abatago obodo anyị indọstrị adịgo anyị na-alụzi nke anyị faktịrị adịgo anyị na-alụzi nke anyị eke na-afịa ka ifife ndị be anyị na-alụ n'aka baa n'ime obodo ofufe ndị be anyị na-alụ n'aka anyị nwere uchekwube ife ga-adị mma ife dị ọkụ ga-ajụ oyi mana ọ chọrọ ndidi ife ga-adị mma wenu ndidi abani ozi mana ọjọ́ gbọ́dọ̀ tó nye kelele n'ụwa ona gbara ire sibo ogologo ọnụ ntutu na bụ ada akụkọ isi ọnụ n'ụwa mancha onye na-amụ ọkpọ onye na-amụ iti ọkpọ itisi akpaja itisi akpaja ekwonumo ibiri kambiri enu wa salambala enu wa talakute enu wa gabasanyi ajilo fobi hazano wazo onye biri be ya biri uwa sabanyoso ndidio Nigeria ibegadimma obodai ibegadimma welundiri ibegadimma ndidio
no Gadima Aigabio Silike Gadima wele nyandi muonaka imako na nnukwu mmadụ dị ka nnukwu alụsị ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ a na-ekwu na nkịtị o Chief Abdulaziz Chief Uzude Chairman Chief Executive Tanhai Holdings Limited Ana poki na Africa na poki n'obodo oyibo na poki n'ụwa niile Company kuru company yeji mala ọgaranya Kechi Abdulaziz dị n'isi ya ndị alaka balụba ndị zolazu herika aga m ekwuzo n'eghara ibe ya Akushukwu nyele bi n'ụwa elubu mụ ogbenye aka Chief Abdulaziz Ude ana m akpọgo chọrọ Chibụzọ nwoke teghete ọbata na dị mma nwapụ na-etigbu okwu aka obiọma aka iri kedu maka